Biko, ị bụrụ onye Igbo, achọrọ m ka ị mara na ọ ofu nne na-amụ, mana ọ wụ ofu chi na-eke. Isiokwu m n'ụbọchị nke taa bụ guiding angel. Anyị ga-ewedata elu okwu Igbo, chi ụwa. Ọ bụrụ na ị bụ onye Igbo, biko gbalịa mata chi ụwa gị, mekwere ka gị na ya na-adị na mma, maka na onye ọbụla ya na chi ya dị na mma, ihe ọjọọ a na-eji ike eme ya, ọ na-eme ya. Otu iberibe nwa bekee mere bụ mgbe ha bịara hụ ndị Igbo, ọ dị ọtụtụ amamihe anyị gara akụziri ha, mana ha gara enyetụ anyị ntịntị oge. Kama ha ga-echere mụrụ amamihe ndị a nwere dịka mmadụ, ha bịa chọọ otu ha ga-esi megheri anya napụ anyị nka iji eji. Biko, ekelere m ọha nwe eze, ekelere m Igbo bụ Igbo, ekelere m ndị nze m ọzọ, ekelere m ndị chiri echi n'ala Igbo, ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ, ma mkpa akwụkwọ. Ojiọfọ chiri ihu, asị m ihe onye chiri ya zere. Ojiọfọ kelere unu mma mma. Ndị Igbo ma ihe ma ruo na na a na-alọ ụwa alọ, na onye nwụrụ anwụ na-abịa ụwa. Ebe amamihe anyị ruru, ihe o ji dịkwanụ mkpa dịka onye Igbo na ị ga-eme omenala Igbo, ọ bụghị ịpụghachi onwe gị azụ, ọ bụghị ịlaghachi azụ, ọ bụ ka ile ma ị ga-anata otu amamihe ma ọ bụ abụọ ndị nna nna gị ha ji mgbe gboo. Ị ga-ewere etu na nke ndị nna nna gị ha ebe i si bịa ụwa tinye na nke gị dịka mmadụ, ka amamihe gị zuo oke, ka isi kpaa aka ọgha ọnụ. Ọ bụrụ na onye amụzụ nkwụ mgbe gboo na-akpụpụta nka, na-akpụpụta ụzụ, na-ewere na-aga ere n'ahịa Kemet na-alata n'ala Igbo, mana onye amụzụ ugbu a jikwere microphone onye China rụrụ, nọrọ n'okpuru anwụ na-eti mkpu na Chineke si ya, ebe na onwe ihe ya nwa na-akpụpụta dịka onye amụzụ, ihe mebiri. Biko, were ntị onye Igbo na obi onye Igbo. Ọ Igbo ka m na-asụ. Aha m bụ Nkwachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye olu okoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. Igbo mma mma nụ! Onye ahụ na-echekwa gị dịka mmadụ, mee dịka chi gị, mee ka aka gị na-adị ọcha ka ọ na-anọghị nso. Ọ wụ onye chi kere ụwa, chi kere Igbo zigara sị ya chekwa onye gị na ya, mee ka gị na ya na-adị na mma. Ọkwa na ịkwụwa aka ọtọ, anaghị agwọ ya agwọ, anaghị azụ ya n'ahịa. Ndụ gị dị kene mma ka gị na ya dị na mma, ị ga-amatakwana ya. O nwekwara ihe ndị a na-emetụkwara ya, ọ na-eri. A sịkwala na ị maghị dịka onye Igbo. O nwere otu abụ ndị ụka otu chi, Godian religion n'okwu bekee, na-agụ. Egwu ahụ na-adị m obi mma. Ọ sị ndị na-ekweghị ekwe ga-ekwe, na ndị kwere ekwe na ha kwesị ike na omenala nna ha, na ndị na-ekweghị ekwe na ha ga-emechi ekpere. Ojiọfọ sị ise, ọ ga-adịrị Igbo la mma. Kọtụ akụkọ gị dịka onye Igbo, buru akụkọ gị n'isi. Ọsadebe sị ndị Igbo kwuo nke unu ka ya nwa kwuo nke ya. Ọ ga-adịrị Igbo la mma. Ojiọfọ kelere Igbo. Igbo mma mma nụ!